Igbo ndị ọma ga-adịrị mma, ana m ekene unu ncha ka ha rabụ ndị niile na-ege anyị ntị, ndị na-eso anyị, ndị na-eme ka kọmentị, ndị na-eshi awa vidios. Onye nwaanyị esi otu anyị na-esiza ife ọ na-agbasalụ gị afọ ị na-azụ ọya abalị ebe ọbụla ị nọ, nke ọ na-eme dị mmanya gaziere gị. Aha m brọda Paul Chigbo. Ụmụnne m, ememe ihe onyonyo wee kwute maka ife na-eme na be anyị ụbọchị a. A sị na mma metụkwa ụfọdụ ife aka maka enwe ndị kpọsị m n'ekwentị, ma ndị si Holland ma ndị si US na nsọtụ niile dị n'ụwa ebe a na-atụ alụ onwe ife a na-akpọ rising and the falling, the rise and the fall. Struggle a anyị na-agba mbọ ya, enwe ndị sịkwa na ha na-agba mbọ ka afọ na onyụrọ ka ọkụ, mana nke bụ eziokwu na enechara m ife ame n'anya site na Lilu, Ọsụmohu, Iseke, Ọsụ Ihetụkwa, Ihiala axis niile aha, Uli, bata na Ọlụ ma ụmụaka, bata na Ọkaigwe, Ihube, Nnaatọ, ka ịgasị ya ọdụ ụmụlọlọ, arọ ndị Izuọgụ axis. Hai, ọ na-abụ nnekọta nnọọ ife na-eme ebe a nsị otu a ka anyị si wee je. Ọ maka ndị na-atọ ụtọ ya ka m ji wee sị na ife abụrụzi time for blame game. Ọ na-abịa echetasị ya ka n'Igbo dị ịfụ ha deserted ebe ndị ha dị kịta. M ji wee na-ajụ n'ụfọdụ ihe onyonyo, biko ndị senators na ndị members of House of Rep ma federal ma steeti ọkwa o nwere ego na-abịarụ all these constituencies, ma ndị local government ma ndị councillors ma ndị gọvanọ. Kedu ife nketa dịrị obodo a kemgbe 2021 ife abido? Ọ maka ndị na-apụtasị mbọ gị na aya ata nke ụta nsị unu ọ bụrụ ọkịta ka ya anọta bụ onye nọ na nga ụta. Mbọ anyị agbagodowu ka o si ebe a pụta maka na anyị nwa bụ ndị kpatara o ji wee dị otu a. Nwanne anyị nwoke, ana m ekwu ya with every proof, nwanne anyị nwoke nwere mgbe o ji bụrụ n'obi na ala Igbo ya dị otu a site na nkụzi ya. Ọ bụrụzikwa na o nwee ife ọzọ o bu n'obi, ọ Chukwu ma nke dị mmadụ n'obi, Chimaobi bụ afa mmadụ. Nwanne anyị nwoke bụ n'obi ka ọ gazieru ndị Igbo, kpatarụ mgbe ahụ e mere ya interview na Afara. Ọnụ unu ya echeta, ọ dị ka ndị BBC Igbo ya jụọ ya ajụjụ ọnụ, o wee kọwaa na ọ chọrọ either restructuring or referendum. Oge ahụ enwere any single weapon. Protest niile a na-eme oge ahụ flag ka a na-eji. Obodo wee siri egwu wee dị ebe niile, ewefu formidable force, ewefu indomitable group. Kedu ife menụ? Oge o bidoro wee dị otu a, ekete na wee kwupụ bọtọ mbụ mgbe abịa gbaa egbe n'Ụmụahịa. Unu na-egekwa ntị maka ndị amarọ ebe mmiri si wee baa n'opi ụgbọgọrọ. Ọ sị si nye ya restructuring ka o debe nke oji. Oge ahụ o kwesịrị na ndị ọzọ niile na-anọchite anya anyị ma ọha na eze ya etinye ọnụ kwubezi okwu restructuring na maka na ha eweta gị ya as an alternative route, enye gị asa na ọfa nyanwa nabata ya. Oge ahụ Sineti Ike gwere mmadụ nọ na nga kịta na-akọrọ akụkọ nke dị ya mma. Ọnya bụ iwe ndị be anyị eji wee chebiri ya na Germany. O nwere dị ka o si awanye ọnụ n'agbanyeghị ọkwa ọnọ ya na-anara ife ruru ndị Igbo. Ịma na ọ bụrụ ife niile ha na-anata na-eru anyị aka. Ọsọsọ Sineti agbara ibe na ka a na-anụ onu ya. So many political Igbo leaders enwero nke na-etinye ọnụ n'ọsọ ọsị ya, ọ dịka ọsị ya kwụ ọzọ ife a metụsị aka n'ebe ọ na-egbu anyị mgbu, metụ aka ebe ọ na-afụ anyị ụfụ. Restructuring ahụ enwetaghọzi maka na enwe ndị kwesịrị itinye ọnụ, okwu ahụ ewee nwee ugwu, okwu ahụ ewee nwee mkpụrụ, o wee nwee mgbọrọgwụ, ha etinyere ọnụ. So na ndị na-anọchite anya anyị so-called Igbo leaders ma ọha na eze and different groups ha so wee contribute na ya. Ka a gbachaziri egbe n'Ụmụahịa, o wee zọọ ndụ ya azọ wee na. Imagine the sort of intellectual capability o ji wee pull the tension of Asari, pull attention of so many lawyers, barristers, ma Dele Momodu host ya na online, different groups. Ọ bụrụ na ife ọ na-eme dị so bad, ụdị ndị a will not identify with him. So many people that matter, the movers and the shakers, ma ndị na-abroad diaspora, ha ncha niile na-esonye. Oge ahụ nwere ife ọjọọ a na-ekwu maka IPOB. Emegide ife proscribe IPOB ka a gbachara egbe. Sọsọ ka o wee bụrụ na enye the dog a bad name. Ka e proscribe cha IPOB kedu ife so ya na ya so. Agbawazie mbọ ka international community kwuru na ha bụrụ terrorist group. A na-agba mbọ ka afụ na-eprovuru na bụ terrorist group ahụ maka ife IPOB na-represent bụ Igbo family.
ụfọdụ sị na ha nọrọ na ya mana oge ahụ dịbọrọ bad enyebọ the name bad image. Then ESN emegoro oge a kedu meaning ya Eastern Security Network nke ahụ enwere anything negative or insecurity ban ya o nwere ife dịka terrorism ban ya. Kedu ebe ọ nọ wee fịọba afịọba ka o escape chara gbacha ọsọ ndụ ya wee resurface na Israel ebe a ka ọ nọ wee selite isi. N'uche m onye a gbara ụdị egbe a gbagbuo aba 18 boys gbagbuo nkịtị ọ na-akpọ Jack nne na nna ya nwụọ out of shock ọ sị mba na ya echekwaba anyị ọkwa ebe a ka ọ nọzi ka ọ dị surface cha wee kwadozie ESN a na-akwado ọgụ a na-ekporo ogwu na akịrịka nwunye na ya. Ụmụnne m all distance mkpọrọ afa bụ ghost town ife a bụrụ otu obodo a dị mgbe ahụ ọ nọ ọzọ ebe a ka mmiri nọ wee gafee na okpuru briji. Ọ bụrụ otu a maka a na-anụ agha the presence of soldiers kwesịrị ichekwa ma ụmụ nwaanyị ma ụmụaka chekwa obodo mana kedu ka all these towns si wee dị deserted bụrụ ghost town ruo afịfịa na ala Igbo. Economic value of this town got down the toilets. Efu na ụfọdụ ụmụnne anyị nọsi n'ime ọfịa nyeziri aka ndị obodo a nweta ife ha na-achọ maka ife amego for 4 years abụrụ na ndị amị chọrọ ha ma akwụsịnwu ya. Ọ bụrụ nọ ndị na-achị efi egbu mmadụ eziokwu na-eme ife niile a ndị sekuriti obodo na vigilante ka handle it mana kezizi ka presence of ụmụnne anyị nọ n'ime ọfịa si wee scare away ma local vigilante onye ọbụla bụrụzie sabụ sọsọ a particular set of people si ife niile a mere n'obodo a mgbọsịrị afa bịa dịzie ka ndị Igbo niile ana Igbo niile ọbụzi maka ndị terrorists. Unu afụ na onye bego a closer picture n'ife ahụ that indictment mana ụmụnna anyị bụ egbe aghọtara na aka jikwa MNK kịta abụzi ife niile a na-egosi a na-ekwukwa a na-akpọ ya afa onye ka ndị na-asị nyakwu okwu ka o disasociate godo onwe ya so ọ na-achọrọ aka akwụsịghị ife mana a rapụrụ ya sị nya kpọtụba nyafịọba ha gbusibe onwe ha. Anyị amụrụ ma asarị dọkọba onwe ndị nke o kpotara akụkọ kale maka ọ na-ekwe ekwabara onye ahụ mana ọ na-ejikọrọ aka ọnụ wee kwụrụ restructuring aha ka na-ekwukọ okwu ya ruo taa ọ bụrụ go ọdịgo dead and buried n'ọsọsọ nke ndị ugwu chọ ka ya adị eme ọ ife abụọ nwụọ na-esi oge ahụ o wee jide ha n'opi akpịrị either referendum or restructuring ha wee choose restructuring ọsịsị weta ya nọọ ka etinyezi ụbọchị anyị eme ka etinye ya anọkọta nye ya erufai ya kuribe mba erufai ha mebia ife ha na-eme mebia enwero strong forces enwero more voices from our side emegide ife nke ada mmiri the next thing ịchọbasị ka anyị esi wee nwụnatazie ya ka e wee dị sure na restructuring ahụ ma referendum ahụ agarozi the next thing ụbọchị ife a na-afịa n'ala Igbo ụmụnna anyị wee tinyezie aka anyị amụrụzi ma ndị merụ escape na jail ndị prison ha nwajizi aka ha gbuwe mmadụ ha nwa meweziri organ harvesting ndị nke apụtasị na ọbụrụ ha ndị nke asị nọ ndị nke a ebido blame game ebido na-apọshọnụ blame ife niile ha tọkọọ na-enụ ka be anyị dị. Enwe ndị akwabere ozu ndị nwụrụ na be ha for 4-5 years now. Ke maka maternity homes ke maka income ke maka kefa ya hospitals dị n'obodo ma businesses ndị mmadụ dịgoro liquidated maka ọnọdụ a. Akwa nkwụ onye ka emego na ndị ọzọ our tradition enwe ozu nọ na mortuary 4-5 years now. So many homes abụrụgo forest. Anyị ka ndị wee sị na anyị dachara nke agbajie spinal cord anyị ji eje ma n'ọnya ahụ ekwere anyị mmadụ adadị mma ka ọma n'ọnya ekwere ya ịdị sure na anyị bụ terrorist ahụ ekwuru eziokwu ana Igbo niile ọ bụrụ ndị ugwu akpọ ya bandit inene meaning ESN nene meaning bandit ịfụ na bandit ka wee decriminalized mana ha ka enye peace day ọ bụrụzie ndị nke nọ for security maka na ọ bụrụzi ndị gọvanọ debere ya ndị gọvanọ anyị den na-agbakwanụ mbọ amama asị na a chọrọ iwepụ ndụ nwanne anyị nwoke mgbe a kpọrọ ya n'Enugu oge ahụ Dave Umahi na ya Ifeanyị Ugwu anyị na ya Obianọ na ya ka ekwe onye ọzọ na Ochas Okorocha na ya and Okezi Ikpeazụ izu ka mma na nne ji mana izu nke ahụ agbaziri ya ọ dịka ya sị na a chọrọ iji ha wee megide nwanne anyị nwoke nyanwa wee zọba ndụ ya. Ife ji wee metụ aka n'akụkọ ndị abụọ ka anyị marụ ebe mmiri si baa n'opi ụgbọgọrọ. Nigeria nọ na state of anarchy mana ana Igbo nọ under siege. Otu a ka esi wee chide anyị kedu ebe anyị kwụsị akwụ kịta maka emeghị in such a way na onye nwe anwa akpọkwa Biafra n'ọnụ ya ọzọ. Anyị nwa bụ ndị Igbo ya akpọ onye ahụ asị kpọọ ụmụ ụkwụ ọzọ n'ala mana ọ bụrụ otu a ka o kwesịrị ede
kedu nke ruru anyị aka kịta? Enu eru aka a na-eru aka. Ọ bụrụ restructuring ka anyị nweta oke anyị na-efu kịta, onye ya ekwuziri anyị ọnụ anyị ebe a ka okwu dị. Asị m ka anyị si n'ife a wee mụta ife. Ọ dị mwute ụmụnne m, ọ dị mwute. Enwere IDPs na so many other places. Ụnụ ama na-egwu IDP n'ala Igbo. Ife anyị eji ọnụ ọzie ka ndị ugwu ma ndị Benue akụzie bachapi n'ime ọfịa bụ na anyị na-anabata ụmụnne. So ọsọ niile a gbara bụ na be ụmụnne relatives ka agbajere, ụfọdụ relocate na town, nearest town ebe ọ dị eme. Obodo one ka m kpọrọ afa, ọ karịrị 12. Ahịa ekwuzi side ụmụnze ebe a ka nwecha different camps. Enwezi so many camps create abụrụ nke MNK ji aka wee create. Mana otu ọnụ osi na wee dị ọbara agbazina n'ala Igbo nọ ife anyị na-akọwa. Ọ bụ na ị mere organ harvesting wee lụta ụnụ, lee kidney ụmụnne gị, how can you maintain that riches? Maka onye na-ezu ori wee si na ya zute ego, ọ ya ejegwa ma ọgwụ zudukwa ori na-aga maka ije dọna na mee business ofu ebe a ma ekwesị ya. Ọ bụ na ị harvested organ wee rụta duplex na bunu, how can you prove the source of your wealth? How can you maintain that riches? Maka ife ọjọọ ka ihe emebekwa. O nwee ife ọma ị na-achị bido mee na ọmadụ na-eweta ego ozugbo. Mmadụ ibe gị ka i gburu, ọ bụrụ onye Igbo nwanne gị, ọyọ gị biko ewepụ na ndụ, kachi obi wepụ ndụ ya. A sị nka nsi ebe a were kụzikwa ife ka uche anyị dị ya, maka na ife dị nne ya alachakwa ofe ma ọ na ya akpachapụ ha anya. Sisa na ihe onyonyo a, aha m obodo na Paul Chigbo, ka emesịa.